ụmụnne m ekene m unu biko were ozi anụnwa ka unu gbasaa anya na mba ụwa niile, gbasa ozi anụnwa na mba ụwa niile. Gwa nwanne anyị nwoke anụnwa wee sị ya na mụ na onwe m okwulu wee sị na ife bụ ife nchọlụ n'ebe ọ nọ, ife bụ ife nchọlụ n'ebe ọ nọ bụ ka ọ gbasaba ozi gbasalụ idozi ife niile bụ nke mebiri emebi n'ala Igbo, ọbara niile ekpofuru ekpofu, ka anyị dozie ala Igbo, ka anyị dozie ala Igbo, jekwulu ndị nna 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 ndị ichie wee sị na nwụsị ya gbasaba ozi ka onye ọbụla bido tinyebe uche nye n'okwu nke a na-ekwu iji ọdịnala achụmaja, mana ọ nwekwa ndị ọ dịlụkwa, which is what I'm one of the people. Mụ na onwe m na-ekwu bụ one of the people bụ ndị ọ dịlụ. Ka anyị cleanse, ka anyị dozie, ka anyị kpochaa mpụ na ọchụ bụ nke egbulu n'ala Igbo. Amabata na-ekwu na gwa ya na m kwuru wee sị na okwu nke anụnwa bụ nke ọ na-ekwu gbasalụ the terrorists na mụ abụmazọ dị nke ma nke ndị nwa Chineke ekwugie starting from mbọsị bụ 28 of ọnwa gara aga bụ Septemba n'arọ anụ anọ n'ime 2024. Ekwuo ya bụ okwu, onye ọbụla anụghị ya gbagharịzi n'okirikiri na ya bụ okwu na-ekwusighị, ekwusigo m ya bụ okwu, anya bụ okwu ọ gago mba ụwa niile na ife bụ ife nke a chọlụ kịta anụ, ife bụ nke ife nchọlụ, ife onye Maazị Nnamdi Kanu chọlụ kịta anụnwa bụ ka anyị dozie ala Igbo. Anyị bido gbasara abụọ ya bụ okwu, gwa ya o iwere ozi Igbo jelie nwanne m, ife nchọlụ ka ime bụ ozi anụnwa, maka ama nne na anụ ya bụ ozi, amalụ m nne na anụ ya bụ ozi. Unu were ozi anụnwa na wejelie gwa ya na ga-eme ihe nke a na-akpọ ndị oyibo na-akpọ spiritual cleansing n'ala Igbo niile through tradition, ya bụ omenala. Ala Igbo niile, ana Biafra niile, anyị ga-eje n'otu n'otu ga mee gịnị wee ga mpụ na aghụghọ na alụlụ ana bụ nke emelu emegido anaba anyị, mee na ife anara aga aga, melu na ife anara aga aga. Nọọ ya bụ ife m nke dọkịta anụnwa bụ ife a ga na-ekwu okwu nye. Biko ụlọ na ozi anụ akwụ wejelie mmadụ, somebody wole ozi anụnwa o mee gịnị ka o wejelie. Nọọ ya na bụ ife dọkịta anụnwa. Gwa ya sị na m so na ndị Fulani ama ewolula na be anyị, mana ka anyị nwere onwe anyị nweta ife anyị na-achọ bụ Biafra, bụ nnwere onwe, ka anyị wee ghara ịtọ na ana bekee, ka anyị wee ghara ịtọ na ana bekee na ife nke anyị ga-eme